Okwehuru ani bobai oshirike. Ichugide mmadụ oya ka do chekwe he ogbugbu. Ma okwe nchọta. The next thing is asịrị oya na agwa ajọ ọgwụ. Owa ajọ ọgwụ oya na agwọ. Oya na chie dị na mma and oya na-eme ihe chie chọrọ. Oya adeti aka na ajọ ihe. Oya wa ada eme ajọ ihe. So go na eme ajọ na agụ you are deceiving, you are wasting your time. Hi Chief Ayekene. I don't know be Hi Chief. Chief baze na dị ọzọ. Wee were okwu nke abụzi nke abụrụ isi agụ. Nke nna ya yusuru. Okpu ọnụ wanze. Okpu ọnụ wanze. Maka na ewere nke na-adịghị na Chief. Ọkwa ka a na-asị ịchọsịa ihe na-ewe ka ọ kọsịa n'ebe niile ka ọkọ na-akpawa dibịa. Ewe nke na-akọ na obi gị Chief. Aka onye weta ka ị na-eje so. Ọfụma na Chief Ayekene. Anyị nọ n'obi Chief maka na ọ na-abụ ụmụ ihe mmiri emi alụ anyị asị na ọ bụ isi ndị task force. Onye ma maka nwaanyị ogiri ka a na-ajụ n'ijiji anyị kpọrọ na ọ bụ onye ma maka ihe ka a na-abịa ajụ ihe. Onye ma maka ọgwụ ka a na-abịa ajụ maka ọgwụ. Ya bụ na atana m akị ji eze etiwakwana m akị oyibo nsogbu a maka na ekwuola m isiokwu anyị na ihe anyị chọrọ ịmata ata na obi gị bụ maka ọgwụ ka anyị ji bịa ma a na-asị na onye ọbụla na-agwọ ọgwụ mesịa wee gee akụkọ ọzọ mere nwa nsogbu kọrọ na egwu ya maka chi ụwa ụba a sị na na-eme megide na oge a ka ebidoro irebe lansensị oge ọ gbara ndị ọcha afa wee mechasị ya wezie lansensị ya mere na ihe a bịara nji na-eche m echiche na-asị ọ ya mere Chief na-eji ekwu onye ọbụla jikwa gbata akwụkwọ maka nwanne Chuba na papa basịrị mụ agbara ya bọyị ọ ya grade asafere m ya asafere for 2 years and amụrụ m ọgwụ mụọ mgba ha na nke ya ya bụ na ọ bụ taa ka ịgba akwụkwọ lansensị maka na ndị dibịa ụfọdụ na-asị gịnị mere Chief ga-eji si ndị mmadụ je gbata akwụkwọ lansensị dibịa akwa nke kpọrọ m na Nsụka nwanne nya si m aga ka ede akwụkwọ si ya na-agba ma ọ bụ gọọmenti yeri ọgwụ na ọgwụ bụ ọgwụ m nna ya na ọgwụ nna ya wee ga-eji chee ihe dị na-abịa bụ ọgwụ nna ya na ọ bụrụ gọọmenti yeri mkpa ya nwoke maza ma ihe njụrụ abụ egekwara akwụkwọ ọchịbesha ka ebe igodo were okwesha na ego ha akwụkwọ ọ ka mma na ebido n'izu ịka bido je skuul by skuul shara ya ngwara ọjọọ m isi awai ikwu ị na-eje ego moto ị ga-evu ọgbara ụzọ wụta driving license mana ọ ga-asị gị na ọdịnala dị iche ọ kwuru esi m na ọdịnala dị iche isi ọdịnala dị iche igbuo mmadụ kịta ma o nwee problem kedu ọdịnala ga-ekpe ọkwa polisi ka ọ na-ana de kedu evidence na polisi ya na ị na-eme ihe dị etu a ya bụ na-ewu ihe kwere igosi na ọsị m na ya aghọta akwa etu a nsi aghọta nsi ụbọchị kọmitiri ka ị ga-eji ma ọkwa polisi ka a ga-eji akpịrị ikpochie ị ga-eweta akwụkwọ ihe anyị na-eme onye gbanyere gị akwụkwọ ị ga-eweta akwụkwọ gosiri yes na ị na-arụ ọrụ dị etu a kwuchi akwụkwọ gọọmenti si na ihe niile dị n'ụwa kịta dị n'aka gọọmenti si ma ndị dị ọsị m ha nsi ọkụ na-akwụ taksị kọrọ ị na-akwụ taksị ka m gwa gọvanọ anyị n'ịbụ ya Nsụka ka abịa akpịrị ọkụ ị na-akwụ taksị ọsị m ya amaghị taksị si na ị ga-amụ ya ozugbo ịgba akwụkwọ gị ịkwụ taksị ịgba akwụkwọ federal iji ụgwọ taksị ị ka ga-akwụ ya anyị ga-abịa kpịrị ọ dị ma Chief ka anyị na-abanye ama m na ebi ego gị ụgbọala anyị na-ekwu maka ya maka ọrụ task force ịma na oge niile ibe si na ndị wayo ndị adịgboroja dibịa karịziri n'obodo anyị na ebe ha nọkwa na ụfọdụ ụdị ụgbọ buputere kịta adaghị ya na ịchọ Hilux ga-abanye n'ime obodo maọbụ Siana ụzọ moto na-aba nwere ike ịbanye ma ebe ụzọ adịghị mma ọ ga-agba ya n'ọbọtat ka rụwara ọrụ ya. Kedu maka ebe ego gị ya ebe ibe ekwe m gị na gọvanọ ọfụgo mụ na ahụbe mana gọvanọ ịfụ gọvanọ anyị n'anya nke ukwuu nsọ a na-ekwu ekwu brọda m ka nkụzi ka ọ wee dị ka brọda m ọkwa na akpa gọvanọ m ụfọdụ na-efirizi ma na anara ha adị m ana na gọvanọ m onye na-eme ka si eme ya ka na-akpọ ịmụama mana ewe na ka gị na-aji fụ mba mana ọ na-ara ndụzi ọp ka amara maka na ụgwọ onye m hụrụ saa ọgba m ka a si egbu ebini ka esi abụ ya na ka esi erikwe ya
So I know the process of keshi webbing, na keshi ahecha, na keshi abwe. All the process. Mana na-agbanyeghị na iwetabeghị ụgbọ a ị ka na-alụkwa ọrụ tax force. Nsọ. Ị ka na-anụkwa akụkọ a na-eme n'ime obodo na obodo dị iche iche ihe ndị dibịa na-eme. A na-ajụ fada ma ọ na-ejekwa ụka. Task force bụ ihe m signed already. Nsa na kemgbe. Ruo ihe nri n'ime ya ọtụtụ ihe dị iche iche. Ọdọkwara nkwụsị. Ọtịmashị ma manụzi. Ya bụ na ị ka na-alụ. Ọfụma nụ. Onye nwere akụkọ gbasara ihe a na-afụ n'aka ndị dibịa kedu ka a ga-esi wee mee nke a? Kedu akara ekwentị eji erute? Ya na emergency kpọm na phone 080 56 78 1241 1 year 070 35 38 39 80. WhatsApp number 080 86 26 52 30 ka WhatsApp number. Ebe mbi gaba na Ugbo Transekuru Enugu State. Aha m bụ Chief Dr. Okafor, Chairman Harbour Task Force South East Zone for many years. Chief, ka anyị banyezie n'isiokwu m nke gbasara ọgwụ. Maka na anyị akụkọ akụkọ ọzọ emere nwansi bụ akụkọ akụkọ maka Chiụba ka o ji gbachaa afa o wee bụ na ọ gbatara afa eziokwu wee ihe asambodo mgbe chọọ ịjụ aka gbekwaziri ezigbo dibịa na-agba afa na-agwọ ọgwụ ọka dị kedu ihe bụ ezigbote ọgwụ na mmadụ na-agwọ ọgwọta ya maka na ewe ndị aka kpara na Anambra sị ha gwọkana ọgwụ a ka afọ ha sị na ọkwa kọntent ka ha na-eme na soshal midia na ọ bụghịkwa ọgwụ ka ha na-agwọ mana ha na-etubu ọnụ sị ebe ọbụla onye ọbụla si na-enwe ihe a na-enweghị ike ime ezigbote ọgwụ ọ dị. Ndewo Chizzy na-ekene ego Chizzy ọgwụ dị Chizzy ani ọgwụ dị ọkwa ọgwụ a na-agwọ Chizzy ani ọgwụ dị and ndị na-agwụ ya ka nọkwa ndị na-agwụ ezigbo ọgwụ ka nọkwa n'osie ike mana ndị ajụ ya bụ ndị feki karịziri ndị ezigbo. Ana m ekwu ya oge niile ọya sha jee mụọ ọrụ ka ị mara ka esi eme mara mgbọrọgwụ eji arụ ọrụ mara mkpara akwụ eji arụ ọrụ mara materials eji agwọ ọgwụ ịma mme ịlaike awayo. Chizzy, ka you believe na mmadụ bịaba mgbachara ha gwa ihe na-eme ya ọsị m yes na last year na agwara ha ihe a dibịa si akpịrị ehi jee na ọgwụ n'Enugu steeti jee gbuo ehi a na-arụsị a kọsụrụ ihe a njọ ịbụ onye ebe ọsịnya bụ onye Ebonyi steeti shatọ nda gbagbuo oge nsị atụrụ n'iyi mba agwaghị na-arụsị mba n'ọgịnị ichim ihe metere emete ka agbatara ha ị ga-achọ solution onye na-eme ka ga-esi mesetụrụ ikpere ehi si Ebonyi steeti na nwa ọgwụ na-arụsị sha na onye a ijere ebe a bee yi onye nke a gbarịa ha ọ ndị anya na otu nzuzo ka ha si arụ na-akpa ijegbu ehi ebe a ndị na-agbara ya ọsọ ahịa ihe na-emeghị karị njọ sha na it is very stupid mana akwụ ekwuche ka you believe bụ sọ kpọrọ m bịara bie mechie ihe ndị m mere wee gwa ha na ọ gaghị 4 days start emeghezi ya ha kwuru ihe dịzi spirit ama ya mere ị mana dade ka nna echie akpọ na phone somebody ya na-akọtụrụ for more than 9 years and mgbe ọ na abroad jubia ije na akpacha ọya kwere ya 2 million naira si achọ ka ị were emechi ha kwụ aga gbagote ka nna bezi ọrụ a ifodesi ojuzo ọnụ ya na confess na-ekwu ya isha isiam mana ikporo ehi jegbuo n'ọgwụ from Ebonyi steeti to ọgwụ ọ dị ma chief ka ya na ihe eji kwutite ihe abụ dibịa dị na problem ewere bụ ha anaghị ekwe eje amụsị ọrụ dibịa ha bịa sị na spirit na asị ha ihe abụ ndị fake ndị gboo mụrụ ọgwụ papa eme dibịa mụrụ ọgwụ mana papa mgbe ọ mụrụ ọgwụ a ikikwa anụtabeghị m ya ikikwa amụbeghị ya papa amụcha bido ihe ọ ma na amụtara ya o jekwu na nna ya na-eme dibịa ọma ka nna ya si jee ya ọbịazi ọdanye n'ime ya jee mewe ihe ọ dị aka ọsị mkpụrụ mmiri ha cha na-agbacha ndị a niile bụ ndị nna akpọ yahoo dibịa na ha na-emekwe na amashi ewe ego
arụ ntarụ nke ọ bụghị dibịa a ana m ekwu ya som na-eme dibịa wee dibịa na-ekpuchi onwe ha evu drọg som na-ekpuchi onwe ha ezu oshi som na-ekpuchi onwe ha eme kinapa som na-ekpuchi onwe ha evu otu ihe ọ bụghị dibịa a ekwufugo m dibịa ọbụla ị hụrụ mmegide wer ofu na enu na taship ofu na enu n'obodo gba moto ruo milion ihe ọzọ tụkwasịkwara ya again wewe ego ọ bụghị dibịa yere ya ebe emeche savuo Chief Dr. EFO Isho chairman ndị dibịa the whole Nigeria onye Ogbomosho nsafu anya chairman ndị dibịa the whole Nigeria Chief Dr. EFO Isho ya bụ isi ndị dibịa Nigeria niile nje safu anya for 2 years ya bụ onye izi si n'aka ya mara ihe a na-akpọ bed ground ebe a na-eyi ozu o nwere ihe ịchọ ekpente spirit dị ebe a gị na-akpa ma ọ bụ jie ya ozi ma ọ gwụ ya okwu mana nke a ka hapụgodi ya n'aka ya ka nchi marị onye Yoruba Ogbomosho amụrụ m ọrụ bie 2 years and 6 months ndị be anyị bụ ndị som ndị ara si ha na-eme dibịa isi aja mụ ọrụ ọsị nọ gị patawa ego ka o jee gwuo ọgwụ ego gbuo mmadụ sọsọ na aka ha mma ọzọ ihe anyị ka anyị nataba n'isiokwu anyị ihe anyị na-ekwu bụ ọgụ ịgwọ ọgụ ịgwọ ọgwụ anyị na-ekwu maka ya ịma na achọrọ m ka ị kọwatụrụ ndị na-ege anyị ihe bụ ọgụ abịa mbe gị fụ mkpaakwụkwọ na mgbọrọgwụ dị iche iche afụkwanụ m na-ewe ndị ụfọdụ ndị nrịanrịa na-abịa na nke gị afọ m ebe edugasịrị mkpaakwụkwọ na mgbọrọgwụ mana irubeghị o mana azụbeghị o ma ndị kposa na ebe anyị nọ ugbu a bụ na ọ bụghị redio ha ga-aga n'afọ ka anyị si nọrọ na mkpaakwụkwọ ma mgbọrọgwụ dị iche iche ekposigasịrị ma na ọkwa ma na nkata ma ndị dị n'ala wee bụrụ ya bụ na amaghị m na ọ bụ ihe ahụ bụ ọgwụ a na-ekwu ọ bụ ọgwụ a na-eyi oyi ahụ na-adịghị ka a na-ekwu maka na ndị dibịa bekee nwekwara ọgwụ a sị gị jee zụta ọgwụ a nwere ka ihe si eme gị jee na ụlọ ọgwụ edela onye ahụ ọgwụ ya jee zụta ewu ọgwụ mana ewu ọgwụ dị ka nke a na-ekwu ekwu a na-eme eme ozugbo ozugbo Chizzy ọgwụ dị ọdụdị shi ike gaa ntị ọgwụ a niile ihu ndị chabe m ebe a ụfọdụ n'ime ya abụọ sọsọ na n'Igbo aka esi weta ewe m ụmụ ọrụ ndị nọ Rivers na-eweta m mgbọrọgwụ ewe m ụmụ ọrụ nọ Delta na-eweta m mgbọrọgwụ o nwee nke ndị be anyị ebe a ụmụ ọrụ m na-afụta ihe a niile ihu dị ebe a nwere ihe ncha na ya na-arụ eji eme ọgwụ gịnị for example nke dị ebe a ka ọ bụ na ọ bụghị ihe redio adịmala ka ndị na-evidio ihe njem na-egosi nke ndị ebe a kịta na-atụ ya aka ekpe m kịta from Rivers ka esi pụta ihe mgbọrọgwụ adị ebe a from Rivers kpụsa na ebe a from Rivers mgbọrọgwụ a bụ mgbọrọgwụ kwụ n'ime ọhịa na-akụ mmiri ruutu ya krọsịrị ime mmiri onweghị ebe ọ dị na ndịda n'Igbo anyị ivi river Niger onweghị osisi kwụ n'akụ ya krọsịrị ime mmiri not osisi ọbụla nke a na-akpọ mahagon ma ọ bụ ọjị ibido kịta chọwa ọjị kwụ n'akụ mmiri krọsịrị mmiri mgbọrọgwụ krọsịrị mmiri ị ga-achụ ya for 1 month na ịma nweta nwunye so na ebe m maara ọ dị bụ ebe nwa ọrụ m onye mụrụ ọrụ be m setụrụ ugboro m na-arụ ọrụ na Rivers ebe a ka ọ gwa m na ihe dị etu a dị etu anyị na-achọ mgba na ọ dị ebe a kemgbe a more than 8 years na ọya ọ na-adị ewetara m ya nsendị ha ego nsendị ụmụ arụ ya ejefufu ọya ebe ire road omie mee ya wee bie ọ nata m ebe a mpaaki anyị Chizzy ọ bụghị ndị dibịa niile na-eme ihe anyị ma bụ ịbịa be ha ije kata rọbish kechiri mgbe nke dị ebe a kịta nke dị ebe a kịta nji ya kpalite nke ebe a ihe a na-akpọ ya bụ mkpegbu ọ na-eko eko n'osisi mana abacha ebe a kọrọ abacha ya na-ehote ehote eji eme garị akpụ ọ na-eko na ya ọ na-eko mana osisi o ihe eji eme miracle eji eme ọgwụ na-adị mmadụ surprise ma ndị oshi ndị 419 dibịa ya bụ na ewe ihe eji nke a na-eko n'osisi eme Chineke nke a bụ ya ihe na-ekwu Chizzy vute m onye stroke kpọọ dibịa 10
Come on, I had no give of water within 1 week. Oh, yeah, I will never. Every bia. Oh, yeah, but local government chairman. Every bia. Obakwe every anke. Oh, akuse apala. Ete suppose pabata. Nkrichanye. Mpawazam shanga motonya. I quote price. Ndị ọzọ na-achị mba ka evre na ọma mee na-echekwa nsi ọbụla ma agwọta ya gbuzie na m emere m ya o mebeghị 2 weeks and o jizi ọkpa ya na-abịazi ọ bụ akịka nkwụsịkwa roli tu bịa mee treatment ọ bụ akịka na ihe nji agwa ya bụ ọgwụ dị mana problem ndị be anyị nwere sọm ndị be anyị bụ si na ha bụ na-ebe dibịa bụ na ha anaghị eji amụ ọrụ amụta mgbọrọgwụ dị iche iche eji agwa mmadụ. Chief ịmara Chizzy anyị ka m gwa gị na mgbọrọgwụ akịta sorry ihe akịta ihu nji n'aka ihe bụ mgbọrọgwụ ụdara ụdara a na-aracha acha mgbọrọgwụ ya adị ma ụdara dị bụa ewe ụdara nke ya na-akpazi nke Greek wee dị menu ụdara nke dịvu bifo dị menu wa na-adịfu bifo mgbọrọgwụ ya bụ ya ọ wee ihe eji eme mana mmemme gịnị mma njekọwa ndị uwe ya ama mụta ọrụ na mụ na-ekwu okwu onye chọrọ ji eme agrimenti mụ ọrụ ihe nji ekwu ya bụ mgbọrọgwụ dị iche iche na-ekwe nke ihe akịta nji aka m ebe a ihe akịta ihe a na-akpọ ọwa agụ ka a na-akpọ ihe akịta na-efu etu a akpụchi efu e na-ehotekwu ya etu esi ehota akpụ then akpụ ya ị na-ehote ọ dịka abacha igbu ya ma ogbu okwu etu abacha dị iche ebechikwa etu esi ebecha abacha ọ nwere ihe mgbọrọgwụ ya na-arụ iche that akpụ ya o nwere ihe nke na-arụ iche mana enweghị m ike ịkọwa ya na fon etu igwere m mma na akpịrị mma nkọwa ya ọ ya jee mụọ agrimenti mụọ ọrụ ọ dị mma so na nke ngosiweghị ya ihe anụwa bụ ihe a na-abụ a na-akpọ ya kpakwuru chukwu amam ihe na-akpọ ya datin ịbịa ebe ọ dị na o mepee emepe etu a imetụ ya aka ma ọ hụọ ya ọnụ ma ọ mee nitin o mepịa kpachie mechizie ọma mepekwa again until ote ezigbo aka na ọ bụ na ebe na-edi kuu mmadụ fụcha ọ na-aza anụ mkpọtụ o ji aka mepee datin a owe ihe ndị eji arụ Chief ihe ji na-agosi ihe a bụ totali na ọgwụ dị ekwe ndị na-agwụ ya mana feki karịrị ndị dibịa aka na-ekwute ya onye chọkwa njebe ndị feki ha ribi ya another one nsogbu ndị be anyị na-enwe ha na like ihe chief ka you believe na owe ya jide 2 weeks ago na Nsụka onye asị na ebe ya jere na ịgara na onye agwara ya ọ chọọ iwe ego ya bido dibịa ya bezie chip na ihe a na-akwụbịa 30,000 ọrụ mmiri ọrụ ngwa ọgwụ ọrụ mmiri 50,000 so ebeza bịa ndị gbara ero 30 fọrọ na line ndị 50,000 na drop ndị 30,000 na drop njọ ahụ eke ka ishemie ọchọ ya wetakwa ọjị ọya agọchakwa isa ji etinye na nkata were ọjị onye nke ọgọchakwa je tinye na efere white ha gọdị agọcha ha ncha na ya baa n'ime ụlọ jee weta kemụ ihe a na-adị ka olive oil eje weta misie ya tie ọya n'aka shagị tee n'ihu n'abalị ka eje hụza mami wọta ndị be anyị onye jere ije ezuzuru na ruo na ije be dibịa ya m na ụzọ awọ dị iche iche mkpụrụ ji gọrụte ha n'efere ka ịkwụ 30,000 mana Chizzy isi weta 500,000 ka arụ ọrụ mmiri mụwa bụ gen m 20,000 30,000 n'ime ya isi na-acha jiri ọgala ọnụ mana ịgo 30,000 zuru ezu jedashi amadị wee sofu mkpụrụ ọjị gọọ ọkwọ tinye efere na ime akwụ ma ọjị a o ji ego ọnya ime akwụ ma ọjị a o wee ihe o ji eme ime akwụ ma ọjị a o wee tikwere ọjị a wee na-esafụ ndị mmadụ na bie o wee sọm ndị banyị ndị eriri eri o wee ndị kwesị ncheki the code ụfụrụ isi ha Chief daalụ rinne ihe ada gbara bụ mgbe na ncheta ya jee mụọ ọrụ oyi ị na-egwu sọ wayo wayo kedu ụlọ ọgwụ ha na-agwọ
mgbe a ga-echigide ọya ejegwa ọgwụ ego gbuo mmadụ ego su ebe niile ọrụ ụlọ eri igide ya osiri ọzụ fim ka a na art. ọ dị ma chief ka anyị na-ewenata ya maka na a na-abụ ekwute okwu a dịka onye si tax force ihe na-afọ ka ọ na-ewute gị n'obi ụfọdụ ndị every say that man more than 50 course every day. Chief onye fụta complain onye fụta ụdị a kedu akara ekwentị ndewo onye chọzie ka ọ mara eziokwu n'ihe gbasara dibịa na ọgwụ anyị na-ekwu maka ya maka isiokwu anyị bụ ihe gbasara ọgwụ tupu m ajụọ gị ajụjụ nke ọzọ onye chọrọ ịma ihe gbasara ọgwụ na mgbọrọgwụ kedu akara ekwentị ndewo akara ekwentị m 080 56 78 12 41 070 35 38 39 80. WhatsApp number 080 86 26 52 30 ka WhatsApp number. Ebe mbi baba na Ugbodogwu Transekuru Enugu State. Aha m Chief Dr. Okafor. Ndị be anyị chere na mgbechide. Ọ dị ma Chief fake ya. Achụchụ m chọrọ ịjụ gị ugbu a Chief bụ ikwu okwu maka ọgwụ gosichakwanụ kọwacha ihe gbasara mkpaakwụkwọ na mgbọrọgwụ eji alụgosi ọlụ nke ahụ wee bụrụ na ewe mgbọrọgwụ maka na anyị nụkwa na mgbọrọgwụ ahụ a na-eweta na be anyị ka ndị ọcha ejikwa alụ ọrụ ọgwụ bekee ọfụma nke a na-enye onye ahụ na-adịghị Chizzy mụ nwanne ebe a ka m gwa mụ nwanne ebe a anything akpọrọ antibiotic both capsule and tablets ama m ọgwụ niile mgbe ọgwụ niile je mie ama m from India mụ na-eji aka m weta ya mee ya the concoction be m mix mee wee treat ya mmadụ ọdụmma adịmele ọgwụ n'ahịa mana tupu ime ikwesịrị iweta NAFDAC tupu ime no imagine no adịmele ọgwụ n'ahịa adịmele ọgwụ na moto adịefu ọgwụ ma fere ụzọ eleshi mmadụ ọya ahịa adị evite ebe m treat ya I have federal license nji arụ ọrụ. Ọ dị ma Chief ihe igosiri anyị bụ na ị na-eme nchọpụta gbasara mkpaakwụkwọ na mgbọrọgwụ. Yes, maka na ihe a bụ ihe kọrọ ndị dibịa ọgbara ọfụ ugbu a. Yes. Ije na be ha ihe be ha ga-adị ka ebe ụlọ nkwari na ọṅụṅụ atinyecha ma ntụ oyi tinyechaa ma ihe niile ọ dị ka hotel mana be gị a na-afụ mkpaakwụkwọ na ihe eji alụgasị ọrụ ya bụ na ọya ka nna ji jụọ gị ndị otu gị nakwa gị akụziri ha ka ị na-eme research maka na ụfọdụ bụ ebe ndị gboo jedebere ka ha ka nọzi kama na ụfọdụ jizi awụọ na ụmụ wayo wee batazie na omenala sizie na ọ bụ dibịa ka ha na-eme ijee na be ndị ụfọdụ Chief ọ bụrụ onye ahụ na-adịghị maka na ịkọgolo ya akụkọ onye ahụ na-adịghị ebute na nke gị iwee siba ka ị na-eme ya mana ụfọdụ ga-asị jebute ebili tupu alụ ọrụ ụfọdụ ndị dibịa ọgbara ọfụ bụ onye ahụ na-adịghị eje na nke ha asị na onye a ga-eje kpọta ebini na ọ ga-azụ efi na ọ ga-azụ anụ dịgasị iche iche ma ọ bụ na ọ ga-ebute oche ma ọ bụ na ọ ga-ebute ihe dị oche ya bụ criminals fake herbalist ya na-ekwu yahoo dibịa ha bụghị ha dem ọgwụ ya bụ na ndị a na-ekwu onye ahụ na-adịghị ya je buru ụzọ bute ebini onye jekwere be ha ịbịa bụ ya ahịa adụ ọdịghị ekwu ka e esi triti n'oge bụ ụzọ kpụta ebini ọzọ yara ha ebe a ha bere ime isi ndị kọnsani iwe heses maka iwe ses na ịma ngị ya ọ maghị ebe a yes ị ka n'ogo dị ọzọ gekwe ntị iwu ka m ọgbakwe m n'obi kịta ndị ihe a na-alụ ihe gbasara a na-eme trade fair abịa kwuo oke ndị dibịa na-eme trade fair ndị ga-eje trade fair ka a ga-esi je trade fair Chizzy agwa m asha ladị mụ na unu abụghị ofu trade fair ya na-akpa ebe ngosi ngwa ahịa ọ bụrụ ihe ọpụtara ihe na-arụkwa ka igosi ngwa ahịa onye chọzi ịzụ ya egbelu ya ego ọkụ ya then Chizzy mụ adị emewe ọgwụ a na-ere ere
kedu ihe na-eje ebe a mme ọmụfuru mgbọrọgwụ ọjị a jee gosi na ene mgbọrọgwụ ọjị o ọya butere ife ka ọmụ jeze kụziere ha ọrụ m nje fụma na 20 years nnarị ndịbụ n'iyi ebe m na-amụ ọrụ nnata m jeze ebe a jee kọọ ya agwa m ha onye na-eje trefe je trefe ihe mụ abụ dọkịta so problem nwezi kịta bụ ego m ga-eji rụta ụlọ ọgwụ somebody enyegwo m ana ego m ga-eji rụta klinik ọgwụcha ihe dị m mkpa nrụta ya anaghị amadị bed ka ịgbeza m idịnasị m bịa fute bed ma onye nọrọ bịaza trefe ka ebe na-akụ ya onye na-eme ngosi ngwaahịa ndị na-arụ mirak ndị na-arụ ndomi ndị na-emewe ọgwụ na-eferi eferi ndị na-eti ọgwụ na bọtara eferi ndị na-eferi ọgwụ na moto ọ ihe ndị a ha ga-eje ebe a mee ka amarị gọọmenti enene ma makwa eziokwu chief ikwugo ọgwụ ọgwụ ndị ahụ na ewe ọgwụ ihe mmụọ ihe na-esiri ike onye na-ele ahịa maka na agba ebe mmadụ ga-aga enigide onye aha ya maọbụ na-achụgide go eweta ya sị na onye a na-agwọ ajọ ọgwụ na ọ na-agwọ oke ọgwụ gịnị bụ ajọ ọgwụ ka ọ bụ majik ọgwụ nke ahụ ọ bụ majik ọgwụ mmụọ maka na a na m anọ n'obodo a na-asị na onye a na ọgwụ gburu iwe ya n'ọgwụ ọ bụ na achụgodigo ya na-eweta ya maọbụ na-ewekọ ọkwa ihuru anyị Igbo be anyị o siri ike ịchụgide mmadụ ọya aka dị ọcha okweghị ogbugbu ma o kweghị nchọta dị na-esi ga-eso asịrị ọya na-agwa ajọ ọgwụ onwe ajọ ọgwụ ọya na-agwọ ọya na chie dị na mma and ọya na-eme ihe chie chọrọ ọya ada eti aka na ajọ ihe ọya wa ada eme ajọ ihe so ogowe na-eme ajọ ihe na ị na-agụ ya wesi ya time ị na-aghọta so abịa n'ihe gbasara nke agam n'ihu ọgwụ dị a na-emere mmadụ ọ na-ele ahịa ọgwụ dị a na-emere mmadụ ebe otu ikwere aka ọ na-agarị ya ọgwụ dị a na-emere mmadụ na ịchọ kọntraktị dị etu a ka o ruo ya aka ọgwụ dị a na-emere mmadụ ihe ọma dị iche iche like ndị even ndị ejenti ka a chọta onye ga-ego ba ya ga-ego ihe dị etu a ma ana dị etu a ọgwụ dị a na-eme ya bụ ọgwụ ihu ọma yes ọ dị ọ juru eju nke a bụ nke mmụọ ọ juru eju ọ bụ a na-agwọ ya agwọ a na-akwụ ya agwọ ọfụma a na-agwụ ya agwọ igwe ọnya obidokwa mewe ozigbo ihe ndị a niile dị ọ majik kedu nke majik mana majik ka ịma nke a ịma nke ọzọ nke ahụ ọ na-abụ ene ya ahụ dịka ewe ihe majik adịbeghị m ihe ọbụla gbasara majik a sị gị na ọgwụ a na-agwọ ịchọ ka ị na-ele ahịa maọbụ kọntrakt maọbụ ndị ejenti na-ele ana maọbụ na ọka ihe ọbụla ị na-eme na-aga n'ihu maọbụ na ụmụ ihe ọgwụ dị mmadụ ji aga n'ihu ọgwụ a ahịa dịkwa iche iche ewere nke a na-akpọ orisa o were nke a na-akpọ oke orisa mana chief ewe ndị sịra ha na-agwọcha ụdị ọgwụ a mana ndị dibịa ibe gị sịkwa na ha na-agwọ ụdị ụfọdụ n'ime ha ka eji ugbu a mana ụmụ ha nọ n'ahịa na-amụ ahịa na ụfọdụ ụkwụ ụbịam dị n'ezinụlọ ha gịnị mere na ha gwọọrọ ya ndị nke ọya ka na-agbanyeghị na ọya bụ feki ya onye a abụghọdo ihe a na-ekwu kịta ka ọ mere Chizzy ihe dị na spiritual buru ibu ka m gwa ya ihuru orisa oke orisa awele oke awele oke ite udu akọ mmiri arụsị ego ihe a niile dị ndị a niile bụ ọgwụ a na-agwọ agwọ ọgwụ a na-agwọ agwọ mmadụ ji aga n'ihu mkpaakwụkwọ na mgbọrọgwụ ekwu ka eji agwọ ya of course mgbọrọgwụ eji agwọ adị mkparakwụ eji agwọ adị materials na-egote eji arụ ya dị maka na ewe ndị na-asị ije na nke ha na-esi ọsọ ihe ha na-asị gị bute ebuni bute nke bute nke ajụbịa asị na na-asụ ncha ejụbịa ncha ọ bụ ọsọ ncha nwere nke ihe ji so osi na ogwu magana na mbe ịsa ihugu ya ndị mmadụ site gị kpute ebi na ọkụkọ ọcha igbuo ogwu magana igbuo mbe gbagoro m ihe mbe na-arụ gbagoro m ihe ogwu magana na-arụ eji eme ihe awele eji eme ka ọ dị mma ụfọdụ ebute uge na ọma ihe a niile bụ feki eji ha mụọ ọrụ kọsịrị ya iweta ka eji agwọ mebi ka mmadụ ghara njekwu ya wife ije were emezie n'ọka were ka mmadụ gawa n'ihu ọ ya bụ mmebi ihe ka ihe bụ osenabụ osenabụ bụ ihe eji akwụ ụzọ ọsụkwa n'ọgwụ ọfụma na agwụ ya ama agwụ pekịta petri grade osenabụ bụ ndị nne ekpere okpechi nke ọzọ mama mkpa aha ebe a ka ọ na-aka adịmma ndị dibịa na-agwụ ọfụma ịma na oge ụfọdụ asịba ka kọwazie ihe mma nkọwa adịm akọwa onye achọ ọbịa mụọ ọrụ
kedu ka anyị ga-esi wee onye bụ ndị fake ajụjụ ebe niile adị m akọwa chief kedu ka a ga-esi wee jụ gị ajụjụ na ihe gbasara ọgwụ a na-agwọ agwọ maka na oge adadịcha na anyị abanyebego n'ebe miri emi ebe ihe na-anaghị ekwe atinyegasị ọnụ mana ewere chọrọ ya ịmata ihe gbasara ọgwụ na mkpa akwụkwọ na mgbọrọgwụ kedu ka a ga-esi wee gbọọ gị jụọ gị ajụjụ n'ihe gbasara ihe dibịa na-eme ugbu a maka na ikwuo na ya sị na fake karị mana ikwusikwara ike sị na ndị ezigbo ụka dịkwa kedu ka a ga-esi wee mata chief ndewo akara ekwentị m 080 56 78 12 41 070 35 38 39 80 WhatsApp number 080 86 26 52 30 ka bụ WhatsApp number. O nwere ebe m bi ebe a na-akpọ Ugbo Odogwu Transekuru Enugu steeti. O nwere ofu ihe m chọrọ ikwu. O wee one ban m bịara somebody gịnị nwanne na-ede akwụkwọ Igbo mgbe Solid FM wari ji. That man kwuru okwu ga-abụ ọ bụ na m nwanne ebe a were ego maka chi ndị asha 1 million. Ọ bụ na m nwa were ego ndị asha dị ba na 1 million. ya bụ prọfesọ Chinedu Ọfọmata Ịbịa Chineke ga-edebi ya ndụ ọfọ ọwụwa ike ọfọ ọwụwa ihere ọfọ ọrịa ahụ ọ ga-aga n'ihu ọ ga-aka nka were mgbọrọ na-eje. That man kwugidere okwu sị ndị a na-eme ihe ọrụ mmiri anaghị ekwe ọrụ mmiri nkwa anaghị eje agba ọrụ mmiri aja ọrụ mmiri bụ nsetụrụ ka a na-esetụrụ ofu ihe a mụnwa na-eti mkpu ya kemgbe ụwa ma ndị be anyị ga-ezuzuru para ego igwu tegharị mmadụ chi na-agbara aja ọ nwee ndị na-abịaba mgbacha aha sha na ihe a ga-amasị na ị ga-adụ onwe ihe ga-emegoro amasị ma ada eme karịa otu ha nshi adị otu ha mee years ayo ọchị 50 years ka ike na-arị otu mgbe anyị nụrụ okorobịa ara ụmụ agbọghọ anyhow ekeghe ego anyhow achụ ụmụ anyị anyhow irotu ha kịta anyị nọ ike agwụrụ nke anyị nọzụkpọtụtụ ọnwụ ike ga-adị ndị karịa ndị nke ịdịvụrụ adị ike na-arị otukwa ha mgbe ewu hozo shamisaman get out from my place adị m akọkọ ndị ara chọwa ndị otu ọkụ ịgwa m n'ijegwu 5 places ekwechara nkwa ọkụ ịbịakwe ka m kwekwere ya mkpa echikwe ọ bụza na ijekwara ka echi fọ ka afọ na-ewu na o meghere ọwa ọkụ ịkpa na fon adị m eme ya shashiba m na ọ dị mma chief ịma na ntụpe ka a ga-atụpe ihe gbasara ọgwụ aga m achọkwa ụbọchị ọzọ ka a tinye ọgwụ maka na ihe ọzọ ga-egosi karị Chizzy n'anya ebe a Chizzy ihe a kịta nke a dị ka osisi ọfọ ihe a bụ ọfọ Chizzy ihe a bụ ọfọ ihe a bụ ọfọ ihe a bụ ọfọ Chizzy ọkwa ọfọ anụ akịta dị short nke kachicha dịza short mmụọ nke ka dị ogologo Chizzy ị ma na oshi ọfọ a ka ndị nke mana onye na-amaghị ama ya kpa ha chaba ọfọ ị mara oshi ọfọ anụ aka ndị a ọ ka ya bụ ibu ọ bụ na ibu ọ ka spiritual kara arụ ọrụ ị mana nke obere a mvuru ivu ka nke ntoro ogologo nruru ogologo egburu 5 ị mana nke ka nke do you understand then abịa n'ime oshi ọwa a na-atọ ọ bụghị dibe niile a ga-akọwa nke bụ nwoke na nke bụ nwaanyị nkọwa ya ebe a kịta ha amụta ya mụwa ama nkọwa mana nwoke dị ebe a nwaanyị dị ebe a etu a ka a ga-esi kwudobe ya oshi ọwa wee nwoke nwee nwaanyị oshi ọwa a na-atọ abụrụ ofu ya bụ na ihe eji akọwara ya bụ ihe a niile bụcha ihe eji eme ọgwụ na ọ bụrụ ọya fụtakwa ọsịrị na dibịa mara ya na nna ya mere dibịa chief onye ka nji si na ntụpe ka anyị ga-atụpere maka na aka were nke kịta akụ ọgwụgwọ gbasara nke ihe akịta azịza ọhịa ka a na-akpọ ya azịza ọhịa Chizzy ihe na-abụghị efu ihe na-ekwu na ọ dị mma chief ịma na asị m na anyị ga-atụpe ya azụ anyị ga-abịa ọzọ anyị ga-aba ezi n'ime ihe miri emi n'ọgwụ a kpọmkwam maka na ewe ndị si na-ewe ọgwụ a ga-abịa gwọcha
ewere ka mmadụ si wee mee ihe ji chọọ ime n'ụgbọala onye ahụ efu na ihe mberede chọọ ime onye ahụ efu na-ewe ihe migasịrị emi dị n'ime ya. Ụfọdụ si na-ewe ọgwụ a ga-agwọ mmadụ onye a metụ ya n'ọnụ ọ na-agwa mmadụ ihe ọ na-eme ihe o kwesịrị ihe ọ chọrọ ka o mee. Mana achọrọ m ka anyị tinye ya ọnụ taa. Onye chọrọ ịjụ ajụjụ ya jụ ụbọchị ọzọ ka anyị tinye ya ọnụ maka oge, maka na ama m na a sị na ihe dị n'ọgwụ miri emi nke ukwuu. Agụrụgụrụ isiokwu anyị ga na-ekwu ya ka ị kọwasịala ndị mmadụ ihe gbasara ihe mere ma ewe ọnọm n'ezie na ọ na-abụ mmadụ gwọsị ọgwụ ọnọkọta ofuo ọ chọọ isi ije Lagos ugbu a afịa na Lagos mana ụbọchị ọzọ anyị ga-eti ya ọrụ ụbọchị ọzọ. Akara ekwentị gị mana ụdị ọgwụ a dị a na-emekwa ya ọ dị a na-eme ya ọ dịrị ya a na-eme ya mana ọgwụ a ị na-ekwu ya ndị kacha ọdịnala ha kacha eme ya bụ ndị na-agwọ ọgwụ ndị oshi ada ama ama ọ ya ka m ji si ndị na-agwọrọ ndị oshi ọgwụ ọ kacha dị n'ala mana ọ na-eme exist ụdị ọgwụ a dị a na-eme ya mana ya dị ogoli so na ihe nji wee na-ekwu nke bụ ọma kwasa ha mara owu ya ọ na-abụ nnọgide maachị jụkwa ya ese ị chọrọ iju ese kere akara ekwentị chief iju ese akọwara ya akara ekwentị m bụ 080 56 78 12 41 070 35 38 39 80. WhatsApp number 080 86 26 52 30. ebe m bi ebe a na-akpọ Ugbo Odogwu Transekuru Enugu steeti. Chief Dr. Okafor bụ aha m. Mgbọrọgwụ na mkpa akwụkwọ ọ ya bụ ihe ndị a na-asịrị like Chinechebe si na ha bụ ndị a na-akpọ ha ndị guri esi na-eda ọkammụta ọ bụ ihe a na-akpọ ha n'oyibo prọfesọs. Mụnwa bụ prọfesọs n'ebe mgbọrọgwụ ịbụ ọkammụta prọfesọ ọ ihe mbụ na mgbọrọgwụ na mkpa akwụkwọ. Ịbịa be m ebe a o nwere ọtụtụ ọgwụ nshi ndị a weta dụọ ya ebe a o nwere nke mmegide oyi I went back another year ha gwa m ihe m ga-eme ihe m ihe anyị eme gwa nke m ga-esite ihe a na mee ya ọgwụ a dị matata. O nwere ọtụtụ mgbọrọgwụ onwe ndị si Yoruba weta ukwu osisi ejuru be m o nwere ndị si Rivers weta ọ bụ na ọjị a na-eji ego m niile na-anụ na Rivers mgbe niile nje weta osisi ọjị na mahagor mgbọrọgwụ cross mmiri ọ bụ na ọ dị izi aka m nje gwamara ihe m ga-emebe a vuti ya bịa mee ya ebe a mana ọ baha uru because mee ya ebe a mmiri adịghị be m nke a niile ebe mmiri dị mgbọrọgwụ ya ga-esiri na mmiri gaa ya bụ na ihe dị ọgwụ dị kwụsị na nje ebe a ga-eri unu wayo mmadụ egwuzi na unu onye egwukwara abịaza bịa kọrọ m egwukwe iri vudie n'obi gị don't tell me adị m agba ụgwọ. Ọ dị m abụ High Chief Ugochukwu tinyere Igbo niile ka ị ga-esiri ugbu a maka ndị ga-achọ ịjụ ya ajụjụ gbasara ihe gbasara ọgwụ maọbụ isiokwu anyị ka anyị kwuru n'ụbọchị nke taa dịka onyeisi ndị task force ndị dibịa maọbụ na ịfụrụ ebe ndị dibịa na-emegasị ihe ha na-ekwesịghị ime wee chọọ ịkọsịrị ya chairman ndị task force ndị dibịa niile n'ala Igbo. High Chief, kedu akara ekwentị onye a ga-eji wee mee nke a? Ndewo. Akara ekwentị m 080 56 78 12 41 070 35 38 39 80. WhatsApp number 080 86 26 52 30. ọ nwere ihe ọzọ nchọrọ nri ọha na eze biko o nwere ndị na-eme ha kpọọ na fon ụmụ ọrụ m pik ya kọl onye abawa mba wanyị wọrụ ji pik ya wanyị ji edetachi pik ya na-amanye m fon ọga anti madam ikpekwere m ụdị ekpere aka ntụpụ ofu ebe na-aza fon ọ bụrụ ihe m bịara retaship ihe m bịara bụ mere mmadụ ihe ọ bụghị na ọ na-agba aha ma echi fon na ntị ọ bụghị na ọ na-agwara mmadụ ọgwụ ma eti fon na ntị ọ bụghị na ọ na-arụ mmadụ ọrụ mmiri ma eti fon na ntị ma ọ bụ na-eme tritment ma eti fon na ntị. Kedu ihe mmadụ ji enwe sekretarị? I have secretary. Enwe m ndị na-arụ m ọrụ onye pik zekọl isiza na ọ mere njọ ma ọ bụ ọrịa mba biko onye na-eme biko iwe were ewe m ndị na-aza kọl
ọ bụza na ọ dịghị na ụdị a na iwuriri wuriti n'ọma na gị gekwa m ntị gwa onye a ya yeghị taịm ịchọ ka gị na chief kpaa maọbụ jee na WhatsApp onye a bịakwute m bịa jụọ m na ọ wee sha ete ke taịm menye taịm ọ gwazi anyị biko arịọ gị na ha Chineke biko iwe wene akpọghọ gị ya akparị hụ no like wọrụ mpike ma sekretị mpike akpọwa ya yi wa eji pike ya yi chief biko ọ ije na WhatsApp sendere m ihe a ọwụghị mmadụ na-agbape WhatsApp m mgbe ọbụla njikwa finish ọrụ ọsọ bụ midnight anytime ga tụrụ na WhatsApp biko ana m arịọ ụmụ ọrụ m abụọkwana ndị na-agaghị akwụkwọ ọbụọkwana ha ewekwa m ndị maara ihe PM na owu ya bụkwa ndị gịcha divasi ndị amaghị asụ Igbo o ji oyibo ọ na-ata ete esi ata akị na ụkwa so biko ka ị ghara ime ịkpọ isi onye dị kpọbịa yi biko sa biko ọmakwa asa ahụ mara onwe ya ihe chief na gị ekwu jụkwa ese iche na nke dịba jụkwa ese fịa ise a n'anya anyị na-ekwu ya maka ọ bụghị emesịa isi na ịma ha ọkpa na okpoko gburu ọ bụ ntị tili ya chief ataga akị ji eze ha chief Ugochukwu chere Igbo niile imoshi na chief Okafor ekene gị Chizzy na ọ ga-adịrị na mma na mma unu ga na-aga n'ihu ise ma gịkwa chief ise daalụrị nne ọ dị mma otu a ka anyị ji fịa n'obi ha chief Ugochukwu chere Igbo niile imoshi na chief Okafor na anyị kwere unu nkwa na n'oge na-adịghị anya anyị gakwa na-abanye na nke ọgwụ n'ime ya dịka anyị si metụta ya aka tata anyị ka tụrụ ya mbọ anyị ka ga na-aba n'ime ihe gbasara ọgwụ a na-agwọ agwọ maka ọ dịgodu